otu Alzheimer's Disease Foundation akpọgo oku ka onye ọbụla tinye aka nye aka wee tie mkpu n'oke ọnụ iji wee kwụsị mmegbu nneghara anya na mkpagbu a na-akpagbu ndị okenye. Onye bụ minista ụmụ nwaanyị nakwazi onye hibere ya bụ foundation Iyom Josephine Aneni kpọrọ oku a mgbe o du ụfọdụ ndị otu foundation ahụ wee bịa njem enyi mara enyi ya na nke onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS bụ Sachido Obidiegwu n'Ọka Chibuzo Obidike ga-akọlụ aka n'isi. Ka onye ahụ bụbu minista na-ekwu, ọ sị na ọ dị oke mkpa ịdị na-enete ndị ahụ kagolo nka anya makwa na-enye anya n'ihe gbasatara ọrịa ụvụrụ na obodo. Ọ kọwara na enweghị ezi amamihe nakwa mgbasa ozi mere ka ọtụtụ ndị mmadụ ghọtafie ndị na-arịa ọrịa ma kwukwezie na ndị ahụ na-arịa ọrịa bụ ihe ụfọdụ na-akpọ ndị isi mgbaka na-eme ma ọ bụkwa ọtụtụ afa dị iche iche. O kwuru na foundation ya bụ Alzheimer's Disease Foundation kwenyere na ihe izizi ekwesịrị ime bụ ịkụziri ndị mmadụ ma mee ka ha mata na ihe a bụ ọrịa ụvụrụ ya nakwa na ọ ga-emetụtenwu onye ọbụla dịka arụ onye si dị mgbe ọ na-aka nka. Ọ yọkwara njikọ aka ụlọọrụ ABS ịgbasa ozi a iji wee kwalite obibi ndụ ndị kagoro nka na steeti a bụ nke o kwuru na ọ bụ ya mere foundation ahụ ji na-achịkọba amụma ha kpọrọ 2024 World Elder Abuse Awareness Day na mkpụrụ ụbọchị 15 nke ọnwa June na-abịa bụ nke isiokwu ya ka a kpọrọ Bold Aged with Gratitude. O kwukwara na ọ bụ ihe dị oke mkpa ichekwa ma kpuchite ndị kagoro nka na gburugburu anyị ma kwezie na ọ bụ ihe dị oke mkpa ka a na-akwanyere ha ugwu kwesịrị ekwesị ebe ọbụla afụrụ ha. N'aka nke ya, onye medical consultant nke foundation ahụ bụ dọkịnta Ụzọma Okereke kwuru na foundation ahụ ewubere ọnụkọ dị iche iche n'akụkụ steeti a niile iji wee na-enebere anya n'ọtụtụ ebe dị iche iche ma kwezie na ha nwere ọtụtụ ndị ha na-alụkọ ọrụ ọnụ bụ ndị gụnyere mahadum nke dị na Francisco nakwa ụlọ ahụike n'afọ maka ụvụrụ. O mekwere ka amata na ọnụkọ ha niile gazuru n'okpuru ọchịchị dị iche iche na steeti a bụ nke ọgwụ ya bụ nke a na-anata n'efu ya nakwa ihe ndị ọzọ. Na nzaghachi, Sachido kenere amụma ahụ ha ji maka ya wee bịa kwezie na o so na amụma gọọmenti na-achị ugbu a iji wee weta ezi obibi nyegara ndị okenye na steeti a ma kwekwezie ha nkwa na ụlọọrụ ABS ga na-agbasi mbọ ike ka ha na ndị otu na-eweta ezigbo amụma na-alụkọ ọrụ ọnụ iji wee weta ezi obibi nakwa ezi ọrụ gọọmenti steeti a n'ogogo dị elu.